小小弟，差不多。Yo man, yo man. Yeah, that's chop knuckle. Chop knuckle. Yeah man. Chop knuckle. Chop knuckle. Yeah man. Chop knuckle. Yeah man. So. Yeah. Dice, ana m ekele unu ile unu ji bịa nọnyere m jebu salue ọkụ ile eji bịa nọnyere m akpọ ya ikwuwe okwu ọnwụ imehala kwube ya yo man ọ bụ ezie ọ bụ ife taghị ike mata ịmahala ọ bụrụ emela gị emela ya yo man et que les amours du cœur carne. Je vous remercie bien, carne. Bien, man. Il faut donc tirer par le numéro. Vous savez, ça veut que quand j'étais ailleurs, j'ai marié une blanche femme là. Et maintenant, elle viendra tout de suite. Madame Bon Koso va le béquer. Alors, ma le béquer, ọbịa ahụ nwere erusi onye ahụ kama lelewa erusa ngwa ngwa ọbịa ahụ unu ha fụ ya ọ masị hụ oh my baby oh I miss you baby I really miss you darling oh thank God thank God I'm with you now. Yeah. Oh my gosh. You're welcome. How are you? Oh, everything is okay. I see you're fine. Oh, I'm fine. Fine. Oh, those people. Oh, they are the elders of the community. No, they're the masquerade. No, they're the masquerade. They're the masquerade. Just the masquerade. They are the masquerade. No, take me away. They are human beings. They are the elders of the community. Don't shake them. No, I can't do it. They are human beings, the elders of the community. That's his head. Yes, that's bad head. You can see that's a head. There are heads on their own head. But he is bad head. Jesus Christ. You can shake hands with them. No, I can't do it. Shake hands with them. The friend. Don't be friend. He's a human being. You shake me? Yes. Shake him. Shake him. He said you should shake it. It's a woman being. Yes, I told you. Okay. I can see your head. It's small. Shake them. Welcome, my daughter. How are you? Thank you. Yeah, the elder. So they want to shake me. Oh my gosh! I love this car, You love this baby. car? Yeah. Aro. I love it. Aro. That's
Buka Aro Oboson. Hey, do your boson. Oh, check me You out. love it now. baby. Unu Have you seen me? Kurukuania. Oh, Kurukuania. Kurukuania. When Sangre. Nana mang. When Bokura. Ba. I should be able to use it. Saya memang sistem popular. Nana kata. When. Cia. Give it to me. When. Sandu. When. Mana kini kerutu. Pelo cezan. Iya. Guru. What's going on there? I'm getting them, Papa. I'm getting them. What happened? Oh, you give me your kids? Guru. What did they say? Kanya. You carry on. I should carry They carry on. Oh my God, I'm very, very excited. No way. Bumbu. Oh, abano. I love your old car. You love it. Yeah, baby. Iba di benda pelu. Can I give this one? Kita ada ba. Mana di Ukraine. You love logic. Oh, yeah. What's the man? Your car? Yes, my God. Zokono ori Can abula. you not harm me? No, they will not harm you. Jadi le telenya Can ibule. you hold this thing for me? Enya ibule. Adi le sa. Enya ibule ni ibulu kwa nti ayi. Ibe nunu ferelu ya nwere. O ko da tani. O hima. Ino me ba geda no ya wo men. Kono sa mo ta mo la gulo. Please, can you show me my room? Oh. And I want a cigarette. I'll send one of the guys to get a ticket. Ya chico, ya time bako. Okay. Yeah, man. Buka, before Jamala can wear like ya we blame. Nana me no honey. You took that Man again you go back. Ana back. Ọmọ mi fẹ́ fún òun nínú ẹ̀yà rẹ̀ ti bó èmi ó àmà ọ̀bẹ̀rù ibu nínú tọ́gbù képa àpọ̀ ọ̀hún mi àbálàbà tààlẹ́ fún mi. ẹ̀jẹ̀ náà yẹ àmà ní ìlà ìhìn mẹ́ ẹ̀jẹ̀ jẹ́ pàtó wọn ayé aláàtì àwọn àbárò máa fi gbọ́ bà mọ̀ fún mọ̀ fún. ọ̀pọ̀lọpọ̀ láti fi kẹ́ǹgẹ́ bá ifá bàbá mú ọkùnrin rẹ̀. Ha! Eze Ejike. Ife abụ ọ chọbụ iji aka nchụ ya ụtọ bịa kebe gbokwa anya ọgọ ọsọ mmadụ anaghị ezu ike ụtụtụ a na nkwụ n'oge ga-ezu ike ọsọ mmadụ anaghị aṅụ ngwa mmiri abụta iko oge aka na onwe okpu eji bunu jiri mara eze ya bụrụ kwa ọma nke ịba iji kpụrụ
Where am I saying? I'm only left the time for more. Mam's home, I know the Catania. Then we can't know. If I'm good, I'm just. Je suis le roi. Et j'ai le droit de porter n'importe quel chapeau que je veux. Ça m'a baisé. Au problème que tu me brouilles. Abono edekwana manakwa nko ndị uwe like gekpuru tugbo ya maka na ada adị mma ịbịa gekpurukwa nko ngola like ụmụ nke ndị ife eji mana ịlọbe pụsa gamen eze ndị ga-abụ eze nye agbala m Ọ dị mma alamido no se kama na sase kwa bombo nyi wu hasa kapusa tumche do hado ọ dị mma aha aka m hele ya nya ndo do ya nso poku ade mgbe ha kwubeghị m okpu ụnyaahụ ndị ichie ma ha bịa ụlọ maka ịwụnye ọkụ ibe mekwana ichie wasị m lụọ onye bekee so nwe ụgbelu ya alụ ahụ ngwa ngwa ma ihe omili okwu isakwaga anyị gwa me ha n'ọhụ ya ọba nsa ndị bi ewunye ọkụ ụlọ ma ha kwana fụ ya mgbe ọba nsa ọ ya bụ onye amị ya bụ ọnọ biko ama ifefe kpa ebe ka ekpere na ka esewapụ klara ya gbachi ese na apụsaba Officer, you want me to go car? Me going that car? Meze, this is the one of who eze iwe otu ọwụ ama m ọgụ eze oke ikpere na ka ese wala chikọ na shede ya you have to go to say it again. Eh? eze bara ka Chika, eze ko di fin pa. Perwa, ta collègue. Que kuya ga tebe gene, bulo pere bon. I am the king. No, I can't take that from him. Cool down, baby. Chill out, baby. Come on, man. Eze ejike ụmụ ajụjụ olu m na-ajụ Jobia, no, Masaria. mgbe ile eji nna agha echicha bụ owuwere prison yard ali ụmụ ebuka gọọmenti were achịcha wubekwara prison yard ali ụmụ ebuka onye mere ya gwoye bara prison yard ekijara achị anyị Atamere mejalare galale kendi mere irila nkeji jiako aya biji samere mo ro kenkari ri ọmọ sí ugweri mma ọnụkwa manga nubi ọmọ sí agụbe agụba dị m agụbe debe nwa ghere mere oge ono kenwu aya me na abụnụ m koto ne wila na giri jiako so mmeri adu kenwu Master Jojoma, Ejo. Avec ma maman, je suis arrivé ici pour la paix, pour la justice et pour autre chose. Abiameba, Makudo, Maka, Ikpeziezi, Maka. Ikpe kobekoto yi ni iwu kwesịrị anị yome mgbe ọbụla bara iwu ụmụrụ ndị ha danyane ụlọ mkpọrọ ọhụụ bụ maka ndị ọbụla ha danyane ndị ha fụ ya kpata ọma
Egu no ko ditecho. Wan ha ko kasia ebri fe de yen. Ka ku no ndife. Wan ha ko kasia ebri fe ndife. Mi bala di chicho. Usbando nande mele fon. Ma go mi begi. Umoya ndra senyo moya topo. Onyo blanket hani iwu. Umbe bukeba. Onyo laheri ulo poramo. Acho mi moye bonye. Oya moje nipa. Si konya bola. Modike. Ko be ka yoto. Mi iwu hada ijiya. Oi family nji we prisoner. Akam ke mebe situba ya yo di fende be keda ko gem 45 in a sophisticated way. 45. Hey! Ama di post ko ke ube prison. You know how they 45. Ojokwa mando pa ni kata. Da ti bum so ma ga chezo ma. Ar salam wa ande kan na sawa matbodwa page. Emi kabla karia. Ifo da brengene iwom na kwara nunu ilige zembo. Sifo bla bone ale nke mugbe bukoma. Ogola nke obi eze. Nnam Bozo Buama onye riju ekwo ndị otutu ndị oji ale neto ya pen lafo wa bro gwa wazo ya lali ohun adịghị mama lampe so cheza atoma ozbali ohun ege ma na chia ya kwa yunu Mokwoza atuwo. Otofa ozbando hangane nani na male mani kwa brigo na wo pen lafo ekuri ime ya e fombo ali ji gorubi yo mere lanjede Osbali anga kwa hopla nkem kekanke kachi esi mona meba nous jouons sur tout aussi engagement il non c'est la case j'ai fini avec tout ce que je vais faire ce que je vais dire